ndị be anyị bịakwanụ na-alụ umerụ n'ihi ala o wee bụrụ na akọwa na ife anụnwa na-eme na vileji a na-akpọ ụmụ mmeri ụzọ akwa be ndị be ụgbọ egbe ọnwụ ka anya bụ ife na-eme o wee bụrụ na ọmarịcha nwatakịrị nwa okorobịa unu na-afụ n'ife onyonyo a na-enyere afịa wee dị ka Chisom ọ dị 20 years bịanụ ka unu fụrụ ka ọgọ merụ si wee gbu ya n'aka nwanne nna ya nwoke anụnwa unu na-afụ ebe a dịka ekwensu ajọ mmụọ ma amụghị na ya na nwa ya ọ na-agwọ ọgwụ kafa na-aṅụ igbo kafa na-aṅụ mkpụrụ mmiri nna na nwa afọtalụ mmiri the same surname kafa na Chisom unu fụrụ ebe a na-aza papa onye a na papa onye a bụ nwanne gịnị na-ese anya ukwu ilo na-asị o wee bụrụ na Chisom unu na-afụ ebe a na onyelụfa chaja fonu kafa wee chaji ya fonu fa na-ekwonụ ka ọgọ nwa mmadụ si wee gbu ya Chisom amahụ na nwanne nna ya na nwa ya na obi jọrọ fa njọ n'ebe fanụ maka a na-akọwa na Chisom na-enwere ụlọ nwanne ya na-alụ Chisom amịa na-ejekwa ụka nwaanyị mmadụ achọkwa nsogbu unu ya afịa ka unu fe interview emere nwaanyị o wee bụrụ na na-akọwa na-enwere ụlọ nwanne Chisom na-alụ na nwanne ya ga-anọghị n'ụlọ na Chisom bụ onye na-enedori anya bụ ụlọ ọ na-alụ anya o wee bụrụ na ka Chisom nyezi nwanne nna fanụnwa chaja fonu ka fa wee chaji ya fonu Chisom ejezie ka ọ na-alụfa chaja na batrị nke ya nwụwago ka o wee chaji ya nke ya o rukwazie ebe ahụ okwu wee gha nwanne nna ya anụ o nyere chaja si na ọ bụ ọzụkwa chaja Chisom na ọhịa ya nyerefa chaja na ọ chaja fa na Chisom bịara ịzọlụ chaja abụghị ya nwe echekwa na egwuregwu n'obere ife bife ịmara ife na-eme ebe a na-agbaghasịzi ọ chaja m ka ọ na ọhọ chaja m ati ọgụ wee da nna na nwa unu na-afụ ebe ekwensu ya agba ọkụ ma amaghị ife kpata na ndị vileji fa amụnyeghụfe ọkụ na ndụ wee dọkpụrụ Chisom wee banye n'emu na ọbefa wee mechie ụzọ n'ụlọ nke fa ka Chisom bịara iwere chaji ya wee makpuo ebe ahụ wee kụ ya wee weta mma wee na-asụ nwa a n'onu unu fu onu nya unu fu ebe edebere dis boy wee were ife white wee kee ya n'isi hei welu mma sụkasịcha ya n'onu welu mma sụrisichaa ya azụ onu sụkasịcha ya mma na azụ onu hei ka ụdịka obi ọjọọ ndị be anyị na-enwezi welu mma sụrikọcha nwa mmadụ maka chaji ya maka chaja obugo na chaja nwa bụ chaji ọ bụ chaja ya chaja nwa bụ ego one ka unu wee marụ na ndị nke anụnwa na iwe edifa n'obi na ọnụma na asụfa nwoke anụnwa kedu ụdịka obi ọjọọ go na nwa nwe ewesị na Chisom nọ n'emu nọfa wee na-eti mkpu ndị agbata obi onwedo onye kwuru okwu onwedo onye jụghara ajụgha maka a na-akọwa na nwoke anụnwa na ụmụ ya nya famili nke fa na-amafa asị ndị afọ njọ asị ndị obi njọ na onweghị nke fadụghọ na ya fadụ na amụma fadụ na mmiri nya odu ka nna fa na-agwọta ọgwụ ka ọ na-eji aja ife wee marafa ka ọ na-eji oshi wee marafa fama nke eji marafa ma na-akọwa na-amafa asị ndị obi ọjọọ ọkụ ya ka Chisom nọzi ebe a wee na-eti si bịa zọọ ya onweghị onye egwu kwa wee jee fafụzie na ọbara ejugo ebe niile emeghepụrụ ofe ụzọ Chisom gbapụta n'ebe onwekwa onye egwukwelu ya nso n'okwu onye na-agafetazi agafeta asị ibu mechin wee na-agbafeta furu Chisom ka ọ na-adagazi na-adaga na-eti tinyere ya aka n'ọnwụnwa na ọbara ejughị ya nwoke wee kwụsị mechin ya wee buru Chisom kpọkwuo mmadụ ka onye ahụ nyerefe aka kafa wee zuo na-ebuo na sọsọ ya egbu nwunye ntụ a ka esi wee tii Chisom na mechin eruodo n'ụlọ ọgwụ Chisom wụbara wee gbagbuo ya o wee nwụọ pịị unu fụ ebe ndị befa na-ebe akwa enwere m ike tinyere unu ka unu nụ akwafa n'ụlọ ọgwụ maka ebe afa na-ebe ozu ya ede ebe ahụ ewere gị ife fụọ onye ya n'imi kedu ya ife n'isi hei ife ọbara juru ebe ahụ ya amam dịka afọ njọ ndị mmadụ na-enwe ewee na-akọwa ka ife anụnwa mesizi ndị yut wee pụta wee sị gịnị na nke anyị emekwa n'ihi ala befa onye mụrụ nke osu n'ala ewee sị na nna na nwa unu furu ebe a fa wee manye isi n'ọfịa kafa mawa ọkịja na fa etinyegoro isi n'ọfịa na-agba kafa gbaba n'ime ọkịja ka a ghara ijidefa mgbe ị na-egbu mmadụ ịmahụ na ya ejide oruzie ka igbuolu ọchụ ị na-agba ọsọ ọchụ asịfa wee mawa n'ime ọfịa na-agba ndị yutu obodo wee masịta n'ike wee chụfa na-eme vidio kafa na-agbafa na-achụfa na fa ya ejideriri fa na nke a ya emekwa eme a sị na-achụgidekwa ụfa wee jide nna na nwa unu n'anya unu ya fụ na fe yi ozi akwa na ahụ ebe fa na-agba ọsọ onye ka m ji wee mee ife onyonyo fa ka ọ dụ ka isi fa maka afọ fa adị ka ndị riri mbe ndị amamife mma akọfa ọkwa ya ka a sị na ndị yut kpụrụzi fa wee jeghanye ndị uwe ojii n'aka ndị na-ebe a na-asị na fa ya nọ n'ime ụlọ nganwụ ka eke bụ na fa ya nọ n'ime ụlọ nganwụ ndị unu ya ejide unu afụghụta ya na-ewelu kelo maọbụ na-ewelu
nke ọbụla afọrọ o ya enwe onye bụ mechin mechata obere na ya hụ ofe na ntutu isi hụ ofe anya na akwafa ife afanya ebe afa chọrọ ise ndị obere nwatakịrị fesi eje ka fafụ ka ọ na-adụ ama m dịka obi ọjọọ na afọ njọ ndị be anyị nwe bife mara ife na-eme ndị yut wee werezi iwe wee mụnye befe ọkụ befe abụ ife ụnụ na-afụ ọkụ gbarisicha wee bụrụ maka gịnị chaja fonu Chisom nyerefa chaja nwana nna na nwa enyere chaja amazi na fa afụkụziri nke bụ fonu nwa faji wee nara chaja ka fa chaja edichọ na fa nwere fonu ka fa wee fifefa bodoro aka wee gbuo onye bụ nwatakịrị fama ụlọ fa agbaghị ya ọkụ fanụ n'aka ndị uwe ojii ma Chisom a na-eme intaviu nwaanyị mmadụ si n'ọkwa maka chaja ka eji wee gbuo nwa ya kedu na ụdịka obi ọjọọ dị ife ndị Igbo onye mere anyị ife nke bụzi na afọ njọ ya eri otu a ka ị eji wee nwee obi wee weta mma aka wee kweo na-asụ ya mgbe ị na-asụ ya mma ị na-asụ ya n'ọya nwụ ka ị na-asụ ya n'ọya adụ ka ị na-asụ ya na ife ya eme ya mere na onweghị ife ndị obodo ya emewu ikekwa igboro amaghị ife kpata na amụnye ha gụ na nwa gị ọkụ ebe afọ ebe anyị eme jungle justice ya eme ebe anyị eme na ụna na-eme ụdị ndị ụnụ fụrụ ife fama efu ya n'anya na nke ụnụ amụ ife ọkụ na ndụ nke abụọ nke police station na ụdị ife a na-ewe m iwe. Afa mbụ Prophetess Ebere Ụba, King of Kings Ministry. Chaji ya chaji eji akwụ na chaji ya ndị ji akwụ ọkụ ka nwanne di m a ya bụ nwanne di m Kenneth Ụba ebe ọnwụ ka nwa ya nwoke na je nwa m ka o wee chaja fo nwa m wee bịazie nara ha chaja ahụ chaja ka a jizi wee gbube nwa m kpokpuo ya n'ime ụlọ wee gbuo nọọ ha nwụọ nwa m onwe chaja ha niile na-agbara nwa m ọ bụzi nwa gị nwe chaja ndị nọsi ebe ahụ ndị mmadụ kwuru na onye nwe chaja bụ nwa m maka chaja ka eji wee tiwezie na onwe ihe ọzọ kpokpuo ya n'ime ụlọ n'ime rum ka ha gburu ya gịnị ka eji wee gbu ya aka ka ha ji wee gbu ya ndị yut were mma ahụ ndị yut wepụtara mma eji wee gbu onye ọbụla fụrụ ya mma egoro ọfụ sopụ ya nkọ mma ya ka mma ekwu eji esi naanị nso mbọ ya nwanne m ihe mmadụ mere nwanne m nwoke ihe mmadụ mere nwanne m nwoke anyị na-agbadata ebe a mụ na Chimezi mmiri Ugoso ihe Kenneth na nwa ya nwoke bụ Chukwuemeka mere nwanne m nwoke so mbọ edegodi nwanne m nwoke apụgo na nwanne m nwoke apụgo nwanne m nwoke so mbọ mba anyị ka nọ ebe ahụ na ebe ahụ ozi ya dị ka anyị nọ ozi ya ka nọ n'emergency. Okay. on ya gburu nwanne papa oke on ya gburu ha na-anụ ọgụ asị na a na-asị